Aha m bụ Vanessa Ikogu. Ebi m na Regina, Saskatchewan. Abụ m onye nwata akwụkwọ na ụlọ akwụkwọ Igbo School. Igbo kwenu unu. Aha m bụ Chidibemodo. Aha m bụ Choti Odo. Aha m bụ Choti Odo. Amaroti Ibediwo. Aha m bụ Amaroti Ibediwo. Aha m bụ Priska Ikogu, ụmụ nwata akwụkwọ. Aha m bụ Diana Ikogu. Igbo kwenu. Igbo kwenu unu. Aha m bụ Austin Ikogu. M bụ onye Igbo. M bi na Regina na Saskatchewan. M bụ nwata akwụkwọ. Ụlọ akwụkwọ kedu ka ọ dị?